Anambra ọ bụ na dị Sọnde nụ eze nwafọ n'ime Anambra anyị nụ aka ji ofu egwu n'ime Igbo be anyị nụ Anambra abịakwa m ọzọ nụ ọ dị alive nwanne m o ịnwa na ike agwụzi ọya nọ na agwụrị dịkwa mmanụ nke a bụ for sure, for real, life and direct. Egwu oke nwunye bịazụ obodo n'ahịa onichingo obere dị Sọnde bịara wegwu egwu na-agwụlụ chi ma egwu oke anyị bịazụ ọra n'eze m Igbo keduzi ọra n'eze m Igbo keduzi ome Igbo bụ anyị ọra n'eze m Igbo keduzi ọra n'eze m Igbo nwa adịgo mma ibe na-agwụ egwu ka anyị bịa nụ ọbụ na ibe nọ ya katalụ ka ọma ibe nọ ya katalụ ka ọ jee mee ojogojogo egwu ahụ ka anyị echọ ya life and direct nwanne m o ọbana dị Sọnde ọkwa egwu ka m ji aga n'iru egwu ka m ji aga n'iru n'ụwa egwu m ahụ Echukwu ekesiga enwee ke ibe ọ ga-abụ nwee ke ibe ga-abụ ọnya chụnya na mgbakwu wee ife onye ga-abụ elezie nọ n'ụwa chụọ ya bụ onye ya bụ nọ n'ụwa chi ya ọkịka na-eso okwe asị m ọgịnị na-eso okwu asị m ọ bụ gịnị na-eso okwu Ọkịka na-esokwu ome bụ ọkịka na-eso okwu ọkịka na-esokwu asị m ọkịka na-eso okwu ka m kwue ọkịka na-esokwu omi bụ ọkịka na-eso okwu ọkịka na-esokwu ọ dị a nwanne m ọkịka na-eso okwu e ọra na-eze m Igbo dị mme ọra na-eze m Igbo dị mme kedu ibe na-eseli nwanne na nwanne ọkwa ọkịka na-eso okwu o onye kwelu ka ibi ya dị mma onye gwa m onye kwelu n'ụwa ka ibi ya n'ezie mma o obodo nya bụ ibe nọ n'egwu ịnụle o egwu ka anyị wee bịa ọra na eze m Igbo ma bido egwu ọra na eze m Igbo ma bido egwu onye pụtara n'ụtụtụ asị m biko gị keleti nwanne m na ọ bụ ọkolu ọ bụ akolu chukwu ụwa bụ ọsọ ndị onwe na onwe ndị ụdị abụkwu nwaanyị nwede ọsọ ndị onwe ndị onye chere ntị n'ezi ya na be na adị Sọnde ji akịkọ bịa akịkọ ka m ji nwa bịalute n'ụlọ olu m onye chere ntị ọbụla dị Sọnde ji akịkọ bịa akịkọ ka m ji nwa bịa n'ụlọ olu m otu oge aka ọkwa ihe sigbula egwu mana o nwere baịbụl na-egwu ugwu ka anyị jezu ole wike ome Igbo ka anyị jezu ole wike obibe njika na-eti egwu m obibe njika na-eti egwu m bụ na onye dị n'ụwere olileanya ka anyị ka na-eti egwu m obibe nji eti egwu m onye dị n'ụwere olileanya nya ka m ji nwee buru gwechiri wee chụọ ha dị mma ọkwa nye aka m ji ti egwu ebili ụmụ ụwa na-etiga adị mma nwoke onye na-eme ya ji isi ike ọkwa nye aka m ji agwa egwu ebili egwu m ka nji si eli ike gwechiri nwoke onye ka nji aba nwoke onye ka m ji aba nwoke onye ka m ji aba egwu na-etili obe ichela ọgaranya ọkwa nye aka m ji eti egwu ahụ ka nji nwee kalụcha egwu na-etiri nwata tielu okenye ọkwa nye aka m ji nwee binye ọkwa egwu m ka nji nwee kalụcha ee Chukwu ekego mee ọkwa egwu ụka Chukwu nyere m na-azọrọ isisi azụ ịnụrụ ya o mana azọrọ isi mana mana azọrọ ọdụdụ azụ o bụrụ isi biko nye abụlisie ya asị m onye ọdụdụ enwerube ọkwa onye abụkwu ụwa ji nwadebe na adị sọdebala egwugwu ọzọ oike bụzi ọhịa ịma na ọ na-agụrụ dịkwa mmanụ nye aka m ji nwejerube ịnụrụ ya. Ọ dị nwanne m life and direct o tija ịba tija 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 sawa tija tawa tija tawa tija tawa tija tawa tija ojogojogo. Ọ dị nwanne m anyị nọ ka mụ pụlapụ ịma na anyị kwuru mbụ si na chejis na adakala ụbọchị nke a bụ foril ike abụzi ọya nọ na agwụrụ dịkwa mmanụ life and direct onye chere ntị bịa na dị sọnde egwu ka anyị ji bịanụ ọzọ ada atụ egwu na mgbagwo nwayọ bụ ije ọ dị nwanne m o life and direct egwu ka anyị dị ọzọ obodo ụmụ Anambra ọ bụ ụmụ Anambra o egwu ka anyị nwee bịa lute ọkwa egwu m ka anyị nwee bịa lute ọkwa egwu m ka anyị nwee bịa ọzọ wee ibe onye mere kwuo ya ọkwa ibe onye mere ka anyị ji kwuo ya ọkwa ibe onye mere ka anyị ji kwuo ya wee ma m nyere nwanne ya ọkwa onye nwere nwe nye nwanne ya a sị m na ezi o mere ọfụma onye gbalakwunye nwanne ya elezie na o mere ọfụma elezie na o mere ọfụma wobena dị sọ dị ma mụ bụla egwu ọkwa egwu m ka anyị nwe bịa ọkwa egwu m ka m eji tie nwoke na mejisi ike ọkwa nke onye na-alụ n'ụwa bụ ọlụ ya biko mmadụ achọ na m asị m mmadụ achọ na m ka m na-agụ egwu ụwa mụọ obele nwa ka mụ na ngwa arụ n'afọ n'afọ onwere ka mmadụ asị m onye achọ na m onye achọ na ebe na dị m ebe ọnụ nwasọndọla iwe dị mma ee nwanne m esepụla egwu ee nwanne tunu nso omemesogwu nwanne m ameze nwanne m ọgwa nwa so ndị m ekele enụzọ m eze keduzi n'ụzọ mese enụzọ mese keduzi obele nwa ka ọ bụ n'ezie ịma na ọ na-awa arụ n'afọ n'afọ egwu ka anyị nwa bịa ọra na eze m igbo mbuli ọra na eze m igbo ka anyị tue ịnụlị ahụ ka anyị kpọba ndị anyị na-agwụla egwu ọgwa ndị anyị na-agwụla egwu ebe aka anyị nọ na mkpụbe ịnụlị ahụ o ndị anyị na-agwụla egwu ọgwa ebe aka anyị nọ na mkpụbe ndị eze ọmọgọ ka eduzi o ajụrụ m ọ bụ gịnị na-esogbu Ọkịka na-esokwu. ọmụ ụwa bụ gịnị na-esogbu Ọkịka na-esokwu. ọ bụ gịnị na-ese okwu ahụ Ọkịka na-esokwu. ọmụ ụwa ọkịka na-esogbu Ọkịka na-esokwu. ọ dị a nwanne m abụrụchi nwanne m abụrụchi omekene efigo mekene odogwu ya ebụrụchi figo deme yomobụrụchi nome yomobụrụchi nwa dị nnukwute enwe ọgọsi na chinwọba n'ọnụ mekene ọgọsi na chinwọba mekene aka yi ọfọ na ya ọrụ eze na ya ihe ọmọbụrụchi nwa dị nnukwute gbada ya o oke dibe na-agwa gị maka na ọhịa gbalị mbụ ya ihe ọmọbụrụchi dị nnukwute ebụrụchi jisi ike aka ji ọfọ na ya ịma na ego ga na-akwụrọ m n'aka o ee nwanne okolie okolie omekene enweba mekene nwagosi na chinwọba o nwagosi na chinwọba enwọba mekene okolilo mekene nwadigo nnekwute ọ dị nwanne m life and direct eji egwu ekene mmadụ ka bright figoro aka ji ofu ọnụ ya wan na enwere m eji echi eze nna ya wan a kene ego. Ọ dị ala nwanne m o ọ bụ na dị Sọnde ịma na ike agụzọ ya na ọ na-agwụ n'ezigbo mma life and direct o Oyidiga Samuel odogwu nwa Samuel na-alụ Oyidiga na mma ekene o Oyidiga Samuel odogwu nwa n'ọnụ m ekene egalụba n'ụwa dị nnukwute odogwu egwu ya egalụba nwa mama e ọgwa mmịata anụ ka isi wee bịa ebe ahụ ka isi wee jelubi ya Oyidiga Samuel n'ọnụ m ekene o wee izulu ka ị na-eme omi ata ka isi nwa bịa onye ọma okwu na ji o ọ bụ ya sị m mụ kene ọ dị nwanne m engesi na na-alụ ọrụ onye ụmụ ngesi na na-alụ ngesi nọ n'ụmụ ekene ongesi na na-alụ ọrụ enwaso ndụ m ekene oge bụ nwaso ndị osu mbe enwa mẹtọdọgún wẹ ọgbà india kì í nàlùbí enwelu mọkì sì wẹ jẹlubi ya. oge si na enwa sọ ndodogwu enwa mẹtì n'alụ iyọmọ nwa mẹtì keduzi. enwa nleti kele o ọbọlọlù mẹkele enwa nazọ ka keduzi nge si na nwanne m n'alụ nụ wee ma na egwu ekene gị obi. O kristiani na-alụ ọrụ ihe ọma o kristiani na-alụ nwoke nnekwọnụ mekene yo nwa ihe ọma o kristiani na-eme ihe ọma o kristiani na-alụ ngozi biri dị chenji na Malaysia omigbo bụ o kristiani mekene eburu dị chenji na ogweme biri dị chenji daalụ nwanne m every change ye ọgwa mmalị echi aka ị nọrọ jemi ababụ gịnị kwachụ aka gị enwelu m ezi ezi enwelu m oge si wee bịa ya ụmụ kristian na-alụ nwanne Chijioke keduzi enwanne Chijioke na-eme o Chijioke mekene Chijioke kwanya bụ nwanne ya ebe oke nwee eyomochijoke na-alụ eyomochijoke keduzi ibe nna-achọ na mbara kwuwe ọra mmomigbo m egwula egwu m egwu ndị achọ ọyị jide egwu agwara m ụmụnwa n'ezi ya egwu ndị atụ aka m nyọba chukwu ibe mmalụ ka nka na-eme ọ dị nwanne m tija tija ịba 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 tija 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 ọ dị alive. O ndị a na-ekwu nwanne m enwe mụ mma kasị daalụ o ndị a na-ekwu ọnụ m ekene nwa mma kasị nwa mma kasị bịa gwa m asụ ka nwa m nọ na-eme my brother o ọ dị alive. O ndị a na-ekwu nwanne m ihe omo nwa mma kasị daalụ ibe zuru ka ị ka na-eme nwa mma kasị deme ohere ụmụ ndị a na-ekwu omikwo kosi nwee jelubi ya ndị a na-ekwu nwanne m omalechi ka ọ na-alụjebi ọgwụ ebe ọ na-achụ aka anya malechi ka ọ na-alụjebizieli ebe ọ na-achụ aka anya o ala lọdụ nọ n'echa do ọnụ ndị a na-ekwu ihe ụmụ ndị a na-ekwu o ndị a na-ekwu nwanne m ewu ọgwa malechi ka ị na-alụjebi onye gbata kwụnyelu nwanne ya aka ibe m na-agwa gị ya o asị m gị biko onye izu ike o odogwu bịa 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 o eji m egwu ekene mmadụ ka omelika bọọlụ ụdụọra na-enwelu m eze echi nwa ji ọfọ nna ya anụ n'ime anamụba anyị odogwu ekene gị o melika nwanne m ee nwa m bọọlụ na-alụ nụ omelika m ekene ya o ee nwa ajọfọ nna ya ee nwa ajọfọ nna ya ọnwa ajọfọ nna ya o Abiko kenoli akụ gị o mma nwaanyị n'ụwa dogwu ọkwa nyabụ nyabụ dị nụli ahụ. Ebiko kenoli ebe gị omere ka nwa ajọ fọ na ya enwe m bọọlụ keduzi. 26 kọ́ yà díẹ̀ mẹ́nu ìyá ọmọ mẹ́lẹ́kà dànù 26 kọ́ yà díẹ̀ mẹ́. Ó nani nwanne gị wụ enwe m bọọlụ keduzi enwe m bọọlụ keduzi nnanị nwanne m. Nnanị nwa bọọlụ n'ogwu ọkwa egwu ka m ji n'aka m ndị ya ka nke na alụje ebili enwelu mejeji. Onye ndị aka gị na alụje ebili ọkwa enwelu m oke isi wee bi ya ihe mụ na m na-edalụ ọnụ m ekene yi na-alụ nụnụ webe izulu ka ị na-eme eme. Ụbaka nwanne gị oyi ọmụbaka na-alụ ụbaka ya ọgwụ na-alụ ọbaka mmekene ọnụ mekene ụbaka ya ọgwụ keduzi ụbaka nwanne m daalụ enwanna bụ ògùn daalụ egwu ndị etu onye mbido obodo egwu ndị achụ aka m. Wọ́n ibẹ̀ di ọ̀rọ̀ nwanne m ihe omi ibẹ̀ di ọ̀rọ̀ daalụ ihe omi ibẹ̀ di ọ̀rọ̀ daalụ ịnụ ya bụ. Wọ́n ibẹ̀ di ọ̀rọ̀ oko ẹ̀ ịmara ọnụ mekene nwoke ya ọnụ mekene. Wọ́n ibẹ̀ di ọ̀rọ̀ dẹ́mbẹ́ o ẹ̀ nwoke ya lalụ ezigbo ya ọnụ mekene yo ezigbo. Enwelu m oge osi nwee bịa ihe omi ibẹ̀ di ọ̀rọ̀ daalụ akamelu m ogo gbogbo ekene go nye na alụlụ wee ibe zuru ka ị ga na-eme ịnụlị ya. Ebe ọ na-adị nwanne m ewu ọnụ mekene nwasọ dị mekene. Ebe ọ na-adị nwanne m enwe amụsọ dị na alụlụ omenwelu m ka isi nwee bịa ebe ọ na-adị nwanne m. Ebiko isi ike ihe ome ebe ọ na-adị nwasọ dị mekene yo daalụ daalụ ọ dị nwanne m. Wee ji n'ọfọ nwanne m nwokonkwọ mekene enwokonkwọ mekene. Wee ji n'ọfọ nwanne m nwokonkwọ mekene akụbeze mekene o. Ọrụ maka osi nwe bi ya ọgwọ titi ogosi nwe bi ya kwubeze m ekene dalụ ụlọ ahụ. Ekene m unu ihe ọmụ kristian na alụmụ ihe ọmụ kristian keduzi. Ọnụ m ekene ọgwa nwigide m ekene gwọbadegwu ọnụ m ekene o kristian. Ee kristian odogwu ego etete nwa na mba ekene Uganda kunu na lụje ebizieli odogwu ego bịa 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 wee ibe mmalụ ka nne emelụ chi m. Azụbike nwanne m ewu ihe omofino na alụlụ oyi omofino ka eduzi. Azụbike oyi omofino na alụ omiata ka isi nwee jelụrụ ya azụbike fino. Ebiko gbada ya ewu maka na onye gbalị mbọ geri onye gbalị mbọ ya ejeli ya odogwu ego bịa bịa wee ibe mmalụ ka nne m ebe a. Ọra na eze m Igbo keduzi lalụ ọlụ egwu ọka m onye achụ aka m bido egwu bido egwu ọbịa na dị sọnde na-akwa egwu ọwụda ekwe nwanne m ewu enwe Pita mekene agaga mekene agadi Igbo odogwu agbachabacha mekene enwe Pita ọnụ mekene ewu agadi Igbo nwanne m ewu ọgwụ enwelu m oke isi nwee bi ya aka na eme ọgọ dị mma egwu nne-tilu gị na alụwo ofe izuru ka ị na-eme eme. Ọwụderike ọnụ mekene ọwụderike ọnụ mekene yo. Enwa na-ekwe ọba ọnụ mekene uderike mekene yo. Ọlọ́jà kò fún tuntun tanu ọwụderike mekene akụmbụ ntụtụ tan uderike. Ọlọ́jà kò fún tuntun tanu ọwụderike mekene enwanne Sọnde keduzi. Sọnde nwanne gị hụ onye ụmụ Sọnde na-eme nwanne kwọrọ m ekene yo. Ọ dị nwanne m eji m egwu ekene mmadụ ka jegwu jee bọị nwụdalụ ọrụ ọrụ metiti ka isi bịanụ ọdọgwu ego ọrụ ozi Uganda gị na mgbe ebiri na alụ my brother o ọrụ ozigbo ezuru ka ọ na-eme ọ na-achọrọ ya arụ ọta adịla life my right my brother yes sir bọọlụ m bụ ejegbu anyị nwanne m ọnụ mekene ejegbu na mmekene enwụdalụ nwanne m ejegbu na mmekene ejegbu ịwa ka ị nọ n'ime ya. Ee nwanne Chinedu ewu ọkwa Chinedu nwanne Chinedu ọkwa ịzọ ya aka m. Ee Chinedu nwanne gị koliti mmekene koliti nwanne na-alụ oke na onye be gị wee bụ onye zuru ka ọ na-eme eme. Eji m egwu ekene mmadụ dịka Chukwu na-edu Chukwu gozie gị quality man papa Chiemele ya ọ dị alive my brother o. Ee Chijioke nwanne m ewu ọnụ mekene nasboi na ọnụ mekene iyo. Ee nwa bọọlụ na-ege ọnụ mekene Chijioke ọnụ mekene iyo nice boy. Onye ọmụ na-ezite mme ọkwa mmigwe oke isi nwee bi ya ọkwa mmigwe oke isi nwee jelute bi ya odogwego ya eduba anyị ke na alụjebili ọkwa ebe ahụ ke na alụjebili ọkwa ebe ahụ ke dị gwụ atụ aka gị n'obi ya bụ ena ịzọnumekene yu na izijisi ike na alụnụ ebe onye gbalụ na mbọ ka oli ya odogwego ya arọjikatugo ma mbụrụ ọ dị nwanne m ọchị eze ịma na ike akwụzi ọya nọ na-akwụ gị dịkwa mma. Yes sir. Owuderike nwanne m ọgwa nwa chuma m ekene owuderike ọnụ m ekene yi. Owuderike nwanne m ọgwa nwa m chuma keduzi ọgwa nwa m chuma keduzi. Enwa chuma kide ịma na ọnụ m ekene okozie kokogbue o. Ọrụ ọzọ uderike ibi zuru oke ka na-eme ịnụrụ ya. Ogo kogbue oderike mekene ọnịcha ka ndị achụla aka ya. Ọrụ ọzọ ka okogbue oderike mekene enwelu m eze ji nnọnnọ nnọnnọ. Ibi zuru ka ị na-eme eme daalụ daalụ. Onye buchi nwanne m nwegbanụgọ mekene nwegbanụgọ mekene onye buchi nwanne m onye buchi nwegbanụgọ ọkwa ọnụ m ekene onye buchi ọnụ m ekene ọnwa ịgba ga kwulu ewu onye buchi omekene oge bụ nwa ịgba ga kwulu ọrụ ọzọ Uganda ka ị na-alụje ebili ọkwa ebe ị da-atụ aka gị penalị Sọnde ka ị na-ego gị onye buchi nwanne m daalụ ebe izuru ka ị na-eme eme ọgwegogwe ihe ọmọgwenyo daalụ onye ọmọgwenyo keduzi onye ọmọgwenyo na-eme wu onye ọmọgwenyo keduzi onye ọmọgwenyo keduzi kwue Matias ọgbẹ́ Matias ìmọ̀nà ọ̀nù mẹ́kẹ́nẹ́ ẹ̀dọ́kù ọ̀nù mẹ́kẹ́nẹ́ yòó adọ́kù jí sí ike ọgbẹ́ ọgbọ́ kì í lẹ̀lẹ́ ọgbẹ́ ọ̀nù mẹ́kẹ́nẹ́ yòó onye na ya rue ọgwa nke dọkụ ka ihe jebe n'eze ka ọzọ nụ gị ndụ onye ụmụdọkụ na-alụ ọ na-azụ ọzọ ndụ edọkụo mekene ọgwụ ka ị na-elele onwe ya o. Enwe ibe nwanne m ewu onye ọma onwe ibe na-alụ anwa Mozis keduzi enwe ibe Mozis ọkwa n'ụmanụ m ekene enwelu mbokosi nwe jelutebịa odogwu nwanne m. Mozis ọkwa ibe izulu oke na-eme ọkwa ibe izulu oke kacha eme enwe Mozis jisi ike ọkwa nwanụ m oke si wee bi ya enu mmadụ n'ume ekele oyi ụmụ nwe ibe na-alụ oyi ibe izulu oke ka na-eme enwe ibe nwanne m daalụ nụnụ obodo ọnụ m ekele yo. Ee, nwa batu n'ọba e ọmọ ebe ọ na mekene nwa batu ọnụ mekene yo. Ee, nwa batu dogwu ee mmebo mekene mmebo nwa batu keduzi akụ enwete akụ enwetelu nwanne m ewu ọgwa egwu m ka ji nwee bịa ọgwa egwu m ka ji nwee jelute ya abiko isi ike o mmebo nwa batu keduzi mmebo nwa batu keduzi omebe nwa batu dogwe aka na onye nwetara odogwu webizuru oge ike a na-eme nwa batu ndọba na alụ ebiko kenoli akụ gị ọnụ mekene ya na alụọ webizuru ka ị na-eme eme odogwu ekene ego gị nwa gbuzuru ome ekene enwe gbuzuru ọnụ mekene iyo enwe gbuzuru ewu ọnụ mekene aka na-eme ọgọ na-eme nwoyi odogwu nwa gbuzuru ewu ọbọdọ ọnụ mekene enwelu mgbokosi nwe bi ya odogwu nwanne m daalụnụ obodo ọnụ mekene iyo anyị nwere mmadụ obodo anyị nwere mmadụ nwee ka na anyị nwere mmadụ nwee ka o otu oge aka ọkwa otu oge aka si wee gwula egwu mana o nwere baịbụl na-egwu ugwu otu oge aka si wee gwula egwu mana o nwere baịbụl na-egwu ugwu ka anyị jee zuola egwu ike oyibe jika na-eti egwu m egwu bụ na ọnya dị ndụ nwere olileanya ọnya dị ndụ nwere olileanya oyibe jika na-eti egwu m egwu na anyị nwere mmadụ nwee kalụsị ya anyị nwere mmadụ nwee ju gbọmgbọm Enwelu m ya ọbụlụ mmadụ. oyi ọma alịbati na ome Enwelu m ya ọbụlụ mmadụ. alịbati ọnụma ekene iyo Enwelu m ya ọbụlụ mmadụ. oyi ọma alịbati keduzi ya Enwelu m ya ọbụlụ mmadụ. ọma alịbati ọkọ ngwa Enwelu m ya ọbụlụ mmadụ. ọdẹkwe yọngwụ daalụ Enwelu m ya ọbụlụ mmadụ. ọdẹkwe nwazụ ọba n'obodo Enwelu m ya ọbụlụ mmadụ. ọdẹkwe nwazụ ọba Enwelu m ya ọbụlụ mmadụ. ihe ọmachile daalụ ọlụ Enwelu m ya ọbụlụ mmadụ. onye ọmachile n'ogwe ome Enwelu m ya ọbụlụ mmadụ. enwegbuzụlọ n'umekene iyo Enwelu m ya ọbụlụ mmadụ. onye ọmapi n'ogwe ome Enwelu m ya ọbụlụ mmadụ. ọ bụ na-echo ndụ n'ogwe ome Enwelu m ya ọbụlụ mmadụ. ọ bụ na-eche ndụ n'ogwe ome Enwelu m ya ọbụlụ mmadụ. ị gị na-abịa ụlọ na ka ome n'obodo Enwelu m ya ọbụlụ mmadụ. Wọ́n gị na-abịa ụlọ n'ogwe ome Enwelu m ya ọbụlụ mmadụ. nwanụ ebucha ọnụ m ekene iyo Enwelu m ya ọbụlụ mmadụ. echedu m eze n'ogwe ome Enwelu m ya ọbụlụ mmadụ. echedu m eze daalụo Enwelu m ya ọbụlụ mmadụ. esta ga n'ọnụ m ekene iyo Enwelu m ya ọbụlụ mmadụ. enu soki ndụ n'ogwe ome Enwelu m ya ọbụlụ mmadụ. enu soki ndụ n'ogwe ome Enwelu m ya ọbụlụ mmadụ. enu so m eze n'ogwe ome Enwelu m ya ọbụlụ mmadụ. a na-abịakwa ọnụ m ekene iyo Enwelu m ya ọbụlụ mmadụ. eso ndị bi gị n'ogwe ome Enwelu m ya ọbụlụ mmadụ. eso ndị nwoke chukwu Enwelu m ya ọbụlụ mmadụ. eso ndị nwoke chukwu Enwelu m ya ọbụlụ mmadụ. dị na sekwenze keduzie Enwelu m ya ọbụlụ mmadụ. enwa mmekweze na-alụ ọrụ enugwo Enwelu m ya ọbụlụ mmadụ. enu laifọ ọnụmekene iyo Enwelu m ya ọbụlụ mmadụ. ọkwa ihe ọ nọra n'ogwe ome Enwelu m ya ọbụlụ mmadụ. wọ́n bá má lọ kú ìyọ̀nà rà dàlúwẹ̀. Enwelu m ya ọbụlụ mmadụ. Okwu ìyọ̀nà rà keduzie. Enwelu m ya ọbụlụ mmadụ. Okola Samuel dàlúwẹ̀. Enwelu m ya ọbụlụ mmadụ. Omi ikwu ka o si bi enu ẹ dàlúwẹ̀. Eso kí ìjà dọ̀nù keduzie. Enwelu m ya ọbụlụ mmadụ. Eso kí ìjà dọ̀nù n'ogwe ọmẹ. Enwelu m ya ọbụlụ mmadụ. Amechu denze n'ogwe ọmẹ. Enwelu m ya ọbụlụ mmadụ. Amechu denze n'ogwe ọmẹ. Enwelu m ya ọbụlụ mmadụ. Egwu ahụ ka mụ na-etiri uchi ma. Enwelu m ya ọbụlụ mmadụ. Ọnụ ụwa nwa na-ekwe n'obodo. Awalụ m ya bụlụ mmadụ. Onye ọmụ ọnụ ụwa n'ogwe ome. Awalụ m ya bụlụ mmadụ. Enu nso sirili daalụ. Awalụ m ya bụlụ mmadụ. Enu nso sirili n'ogwe ome. Awalụ m ya bụlụ mmadụ. Dibaki na ọnụ m ekene iyo. Awalụ m ya bụlụ mmadụ. Iyo ọmụ ochibaki n'ogwe ome. Awalụ m ya bụlụ mmadụ. Ikemdule m na-alụ ọlụ na-alụ eketule m nụ na-alụ nwọkọzọba lemo bụkwa ezi ọhịa ka mụọ. Awalụ m ya bụlụ mmadụ. Egwu ahụ ka nka na-etinye ịnụgwa Edwin Sunday na ogwe ome. Ya bụlụ mmadụ. Edwin Sunday na-alụ ọlụ. Awalụ m ya bụlụ mmadụ. Eluso mese na-alụ. Awalụ m ya bụlụ mmadụ. Eluso mese na-alụ ọlụ ịnụgwa. Egwu ahụ ka mụ na-agụ n'uchi ma na-alụ Awalụ m ya ahụ. bụlụ mmadụ. Egwu ahụ ka mụ na-agụ n'uchi ma